asọkata eze anya ekporo nkata n'iru wee gwa ya okwu. Ekele m. Ọ maka Maazị Stanley Osifo, onye oji ego achụ ego, nwa Edo steeti, jiri $100 jee gbara akwụkwọ fọm ka ya na Prezidenti Bola Tinubu chịpụ ya mata mbe na abọ nke bụ oke gazoro otu ndọrọ ndọrọ ọchịchị APC ọkwa onye isi ala Naịjirịa n'ọnwa mbụ afọ 2027. Akwụkwọ fọm ịgbara ya ka ụfọdụ ndị ọnụ na-eru n'okwu nwere agba ama ama na APC leghara anya ọtụmasị na ọ masịrị ha. Nleghara anya maka na ndị APC jiri ohere ọgbakọ ha nwere n'ọdịka ọkara afọ gara aga tụlee aka ọlụ Prezident Bola Tinubu na-echi ala anyị, tụọ ya otu ugo, jiri otu olu wee kwuo na ọ bụ naanị ya ga-azọrọ APC ọkwa onye isi ala Naịjirịa. Ụfọdụ ajụọla ka Stanley Osifo ọ ṅụrụ mmanya n'ụdị na ihe hikwuru gbalaga ka ọkụkọ jere na-egwu ọnụ, ka ọ bụ na ọ maghị na oke na-agba igbudu gburugburu na-achọ ịda mbadamba. Alụrụ ya alụ maka ya bụ akwụkwọ fọm Stanley Osifo jere gbara maka ebubo a na-ebo Prezidenti Bola Tinubu na ọ na-akpa nkata eme omume onye kwụrụ ọtọ akwatuo ya Sọmụogbueze ga-akwụ ọtọ. Ọ bụrụ na alụghị ya alụ, ị mara na Stanley Osifo bụ asa anya ghọtara na ọ bụrụ na agbaghị ụzọ were mgba na ọ naghị echi, ghọtakwara na mmadụ anaghị abụ nwata na n'osogbue, maka na iwu nchịkwa otu APC na iwu ọchịchị ala anyị nyere nwa Naịjirịa ọbụla ohere ruru ogo ime nhọpụta ịzọ ọkwa ọbụla o ruru oge ya. Ka anyị na-agọrọ Stanley Osifo ọfọ nna atụrụ ga-epu mpi ịkwụkakwa ya aka bụ ka anyị na-echeta ihe David na Goloyat jere na ndagwurugwu Ela. Abụ m Chukwumagbonna. Onye ọma, kedu ka ozi ga-asị masị ma ọ kwụsị ịmasị gị? Biko mee ka m mata na ohere like maọbụ kọment ma zigara ya ndị ọzọ.